Galazi. Galazi odogwu. Agha. Why, why? Ah, ah, New Yam Festival. Uruala. Anọ na Obi Ụmụezaibe. Oke Obi na Uruala. Oke Obi na Uruala. Obi a na-eji ama enweghị ndị na-ama a na-ama anyị aka. Anyị karịrị ya na-eme eme. Ya chief anyị Akụsinachi. Otu a ka ọ dị Akụsinachi chief. Ọ ga-eru anyị n'aka nyụọ ọkụ. Ihe anọ ọ ga-ejuwe anyị n'oyi ọ ga-ejuwe anyị. Otu a ka ọ dị. Enwe. Otu a ka ọ dị. Ụlọ ga-ahụ ụmụnne na ahụ ka ha na-egwuri egwu. Anyị na-amụrụ nwa amụ. Mbalụ udo ka gbara Babylon. Onye ọma na PH. Onye na-ese ihe a. Bịara gị mma n'orie, bịara gị mma n'afọ, bịara gị mma n'afọ. Onye isi gị na ward, ya ga-eji nke ya. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Ihe anyị na-eme bụ ihe omenala ka anyị na-eme. Otu a ka ọ dị. Anyị anaghị emegide mmadụ, anyị eme onye anyị na-emegide. Kama anyị sị ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Otu a ka ọ Mana onye dị. sị ọ gaghị adịrị anyị mma. Ya jiri ala wee zere mmiri. Ya ji ka anyị hụrụ n'ọkụ. Agba agba ji kara aka buru ibu. Ya ezi nwanne anyị nwaanyị. Nwunye akụ amịa na Neni. Onye kwuru onye na-ekwu nwere ihe ọ na-eme. Ọ dịghịzi nwa ọha ịbịa eriri ji be nna ya. Ya ndị mmọnwụ bịakwutere ya. Agha agha. Akarịrị m Shoki n'ụwa, akarịrị m Shoki, akarịrị m plasma. Transfer obere ihe a na-eme. Ihe a na-eri a na-akọ na Obi Ụmụezaribe. Mgbe ofu gawara ebe a. Ka nwa dị ala ya. Ọ. Ka o ji ahịrị n'ọka anyị ji arakwara mmanụ. Ji na ụkpaka. Welite ya elu ka ha wait ama na ama na ya na-eme gbaịtara aka. Gbaịtara aka oji na ọgbaka. Ebe erukọ ya ugbu a na ya ya achake. Ọ gwa mere kwe m apụ apụ. Ekwesịrị m ịga m afọ na agụ ike agụ m emeli. Ka ezigbo nwanne anyị nwaanyị. Nwunye akụ amịa na Neni, nwanne Tony Mas, akụ ugbo na Neni. Ụmụnne Mikel Obi ndị kpatara ego na Anambra. Anaghị ama aka.